Ọkịfọnụ nwata dị mma, ịchalụ ya wee jebe maka ọbụ ife ya na-amasị gị obi m. Ihe ga amasịkwa m ma ịma asụsụ Igbo asụ. Welcome to Igbo class 107. Ebe ọ na-eme mkpọtụ ngwa. Kembụ, I want to drink water. Achọrọ m ịṅụ mmiri. Kegide aha na this Christmas abakwa gị n'ishi. Nke abụọ, I'm thirsty. Mmiri kụwa m. I'm thirsty. I want to drink water. Ne, I'm gonna bag a kante. You got a baby that kante get shabia. Cattle, goat, ewu. Don't eat goat's head. Achọrọ m ekpe isi ewu. Kano, he goat. Nwa mkpi. Anyị nwere ewu nwe nwa mkpi. He goat, nwa mkpi. Oh, unu kunu ka kpochara isi na azụ oche. Unu nnọọ mechichi ka nwa mkpi. This is the end of our class for today. I truly hope you learned something. See you in our next class for a peaceful coexistence na this Christmas.